o jirila nkeji abụọ gata elekere asaa nke ụtụtụ n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa, ọ na-abụ kwara oge ya o were aka ya dara onwe ya. Atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mmekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Tọzdee abalị 30 nke ọnwa 10 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ. Na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke ka anyị malitekwawa okpo. N'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na ndị ọrụ civil defense na steeti Anambra apịnwụrụ na ndị ọrụ nchekwa adịgboloji ise. Ị ga-enwekwa ohere nụrụ na INEC amasịela ọha na eze obi ike na ntụliaka elu gọvanọ steeti Anambra ga-aga nnọọ sererem wererem. Ị ga-anụrụkwa na ndị ụlọ nzukọ seneti emeela ndị isi ọrụ nchekwa onye isi ala Tinubu họpụtara na nso nso a nnyocha. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Ụkọcha Clara. Civil Defense nke ngalaba steeti Anambra nọrọla nnọọ na mkpamkpa ha kpara na Ọka Bishi steeti Anambra nwụchie ndị ọrụ nchekwa adịgboloja mmadụ ise ma napụtakwa ha otu egbe ogologo pump action. Ọ bụ onye kọmandantị nke ya bụ otu ọrụ nchekwa Civil Defense na steeti Anambra bụ nwa amadi Amadika Maku Olatunde bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị Wenezdee ụnyaahụ dịka nọ nnọọ na-agba ya ajụjụ ọnụ. Dịka anọ nnọọ na-agba ya ajụjụ ọnụ nakwa na-akpọgharị mmadụ ise a nwụchiri n'isi ụlọọrụ Civil Defense dị na Ọka, Olatunde kọwara na a nwụchiri ndị a n'otu ebe ọwa na-ere ihe na Ọka nakwa n'ọtụtụ ụlọ oriri na nkwari dị na Ọka Bishi steeti Anambra. Ọ gara n'ihu ma kwuo na aha mmadụ ise a nwụchiri gụnyere Emeka Ekene dị afọ 43, Peter Detuchi Kelvin dị afọ 28, Sunday Akpan Edion dị afọ 45, Enemụọ Ifeanyị Chukwu dị afọ 26 na Francis Ugochukwu Nwosu dị afọ 28. Na ya bụ steeti Anambra onye bishọp ụka Anglican nke dayọsisi Ihiala bụ ọkammụta Israel Kelue Okoye adọọla ndị niile ga-atụ vootu na steeti Anambra aka na ntị ka ha zere iji mpekele ha ji atụ vootu bụ PVC ha anara ego. Ya bụ Okoye gwara ndị niile ga-atụ vootu na steeti Anambra ka ha bụ ụzọ tụlee ọwa nwere ike isi na nke a adapụta. Ya bụ onye bishọp ụka Anglican na-adọrọ aka na ntị a n'ọgbakọ ekpere nke ụlọ ụka ahụ bụ nke hiri odo na Diocese St. Stephen dị n'Ihiala nke steeti Anambra. Na ya bụ ọgbakọ ekpere onye bishọp a katọrọ ya n'eze wara awa bụ mwụfere ndị ndọrọndọrọ ọchịchị na-awụfere si n'otu pati nke a fee n'otu pati ọzọ. O kwuru na agba dị otu a ụfọdụ ndị ndọrọndọrọ ọchịchị na-akpa bụ nnukwu ụra ka ha na-ama na ntị ndị mmadụ họpụtara ha n'ọkwa ọchịchị. Gọvanọ steeti Lagos bụ Babajide Sanwo-Olu anabatala ka e were kwuo mmadụ dị 1,400 1,400 people n'ọrụ n'ụlọ ọrụ na-ahụ maka ogbe na steeti ahụ ama dịka Lagos State Environmental Sanitation Corps bụkwa n'ụlọ ọrụ ama nke ọma dịka Kick Against Indiscipline. Ọ bụ onye kọmishọna na-ahụ maka ogbe na mmeri na steeti Lagos bụ Tokumbo Wahab bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ya bụ Wahab kọwara na nke a bụ iji nyerekwuo mbọ steeti ahụ na-agba aka ịhụ na ahazigharịrị steeti Lagos ma mee ka ọ na-enwugba ka ọnwa mgbe ọbụla. Wahab gara n'ihu kwuo na owuwe n'ọrụ a ewerela ndị a ga-enye aka belata ịtụfu urewure n'ụzọ na-ezighị ezi ma belatakwa ire ahịa okporo ụzọ na steeti Lagos. Ndị uwe ojii steeti Anambra gara aka ka egbe mapinwuru otu nwaanyị ọwụ dị afọ 23 aha ya bụ Okonkwo Onyinye maka ile otu nwoke ọwụ ji azụ ahịa
nakọrọcha ya ihe ya niile ma tọrọkwa ya. Ya bụ nwoke a ji azụ ahịa ka ndị uwe ojii steeti Anambra kọwara na anapụrụ ya ego dị nde naira 24 bụ 24 million naira nakwa ụgbọala Toyota Highlander SUV kpọmkwem na obodo Nkwele Ezunoka dị na ụmụ ojii nke kansụl ime obodo Idemili North nke steeti Anambra. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Anambra bụ nwa amadi amadi ka Tochukwu Ikenga bụ ya mere ka ọhaneze wee mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee. Ọ kọwara na ndị uwe ojii steeti Anambra nwụchiri nwaanyị a na njikọ aka ha na otu ọrụ nchekwa agụ na-eche mba. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Anambra bụ Ikenga gara n'ihu kọwaa na ya bụ ụgbọala nwaanyị a natara nwoke a ji azụ ahịa bụ ụgbọala bụ akara RBC 649CN. Onye otimkpu ndị uwe ojii steeti Anambra kọwara na enwetakwala ya bụ ụgbọala nwaanyị a natara nwoke a ji azụ ahịa bụkwa na ụgbọala bụ akara RBC 649CN. ka ọ dị ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Anambra gara n'ihu kwuo na nwaanyị a nọ nnọọ na-enye ha ntụpị azụ iji hụ na anwụchikọrọ ndị otu ya ndị nke ọzọ gbafuru agbafu. Otu kọmishọn na-ahụ maka ntuliaka elu n'ala anyị bụ INEC agwala ndị niile ga-atụ vootu na ntuliaka elu gọvanọ steeti Anambra na n'agbanyeghị obere nsogbu ha nwetara n'ikuku ekwentị bụ netwọk na nso nso a na ha ga-agba mbọ hụ na ntuliaka elu gọvanọ steeti Anambra gara nnọọ sererem wererem. Ọ bụ onye isi oche INEC n'ala anyị bụ ọkammụta Joash Ọjọ Amụpitan bụ ya nyere ndị niile ga-atụ vootu na steeti Anambra mmasị obi ike a dịka ọ na-agwa otu kọmitii ama dịka Inter-Agency Consultative Committee on Election Security okwu n'isi obodo anyị bụ Abuja. Ya bụ onye isi oche INEC n'ala anyị nọ na ya bụ Abuja mee ka o doo ọha na eze anya na INEC ga-eziga ndị ọrụ ha dị 24,000 bụ 24,000 na steeti Anambra gbaa gburugburu wọdụ niile dị na ya bụ steeti Anambra. Ka ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ INEC anọrọla na nso nso a gbatịkwuo ụbọchị a ga-akwụsị iwere mpekele eji atụ vootu bụ PVC na ya bụ steeti Anambra ruo abalị 2 nke ọnwa Nọvemba na-abịa abịa. Uwe ojii steeti Anambra agaala aka ka egbepe mkpọrọ mmadụ 4 bụ ndị ganyere aka n'iji mmadụ atụ mgbere ahịa n'obodo Ifete Ọkụzụ dị na kansụl ime obodo Oyi nke steeti ahụ. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti ahụ bụ Tochukwu Ikenga bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ikenga kọwara na ọ bụ ndị uwe ojii steeti ahụ dị na ngalaba Rapid Response Squad dị n'Ọkụzụ bụ ha nwụchiri ndị a. O kwuru na aha mmadụ 4 a nwụchiri gụnyere Elizabeth Okafọ dị afọ 62, Exta Nweke dị afọ 48, Ngozi Mamfa dị afọ 45 na Pix Elijah Moses dị afọ 25. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Anambra gara n'ihu kọwaa na mgbe a nwụchiri ndị a na-anapụtara ha otu obere nwatakịrị nwaanyị dị naanị otu izu ụka. Chief of Defence Staff ọhụrụ ala anyị bụ Olufemi Oluyede apụtala ma kwuo na aka mgba chere nchekwa ala anyị ga-adịgide ma ndị Naịjirịa na-amaghị ka ha si agbasa ozi. Ya bụ Oluyede kwuru nke a na ụbọchị ụnyaahụ bụ Wenezdee dịka ndị ụlọ nzukọ sineti nọ na-eme ya nnyocha. Ọ gara n'ihu kwuo na ọ bụ eziokwu na ala anyị bụ Naịjirịa emetụla nke ọma na nchekwa mana ọ ka nwekwara ọtụtụ ọrụ ekwesịrị ịrụ n'okwu gbasatara nchekwa ala anyị. Ya bụ onye Chief of Defence Staff ọhụrụ ala anyị gara n'ihu rụtụ aka bụ mkpa ọ dị iwulikwu nchekwa ime obodo na ala anyị bụ Naịjirịa. Na nke yikwara nke a, ya bụ ndị isi ọrụ nchekwa onye isi ala Tinubu họpụtara na nso nso a anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee wụcha n'ụlọ nzukọ seneti bụ ebe a nọ mee ha nnyocha. Cheta na anyị nọrọ n'ụbọchị Tuzdee gara aga mee ka ị mara na onye isi ala Tinubu ezigarala ndị ụlọ nzukọ seneti aha ndị isi ọrụ nchekwa ọ họpụtara ọhụrụ ma gwa ndị ụlọ nzukọ seneti ka ha mee ndị a nnyocha. Aha ndị a onye isi ala Tinubu zigara ndị ụlọ nzukọ seneti gụnyere aha Olufemi Oluyede bụ onye ọ họpụtara na nso nso a dịka onye Chief of Defence Staff ala anyị, aha Wahid Shaibu bụ onye ọ họpụtara na nso nso a dịka onye isi ndị agha ala anyị, aha Idi Abax
bụ onye ọ họpụtara na nso nso a dịka onye isi ndị agha mmeri ala anyị. Aha Kennedy Aneke bụ onye ọ họpụtara na nso nso a dịka onye isi ndị agha elu ala anyị. Na aha Emmanuel Ondie Ndeye bụ onye ọ họpụtara na nso nso a dịka onye Chief of Defence Intelligence. Ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya gị ya chịkwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anụrụ mgbe anyị wetara gị akụkọ kwuru na ndị ọrụ civil defense na steeti Anambra penwụrụ na ndị ọrụ nchekwa adịgboloji ise. Anyị mekwara ka ị nụrụ na INEC amasịela ọha na eze obi ike na ntụliaka elu gọvanọ steeti Anambra ga-aga nnọọ sererem wererem. Meekwa ka ịghọta na ndị ụlọ nzukọ seneti emeela ndị isi ọrụ nchekwa onye isi ala Tinubu họpụtara na nso nso a nyocha. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe mbụ Uchenna Clever Ọnụọha nakwa bụ ndị si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. Anyị lọghachie mgbe ọ ga-eji nkeji 30 elekere 7 nke ụtụtụ a, anyị ara ya bụ ụdara ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị.